N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke isii n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu sọpụrụ Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ. Ọkacha nnọnyere ọnọnyere anyị n'izu ụka gara aga, wedubata anyị n'izu ụka ọfụ na n'ụbọchị ọfụ nke anyị banyere tata. Ka anyị na-ekene maka ihe ọma ndị ahụ niile ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma nke izu ụka ọfụ n'ụwa, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka ọ na-agọzi anyị niile. Anyị nwezụla ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka natazi anyị isi ya na runye unu Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Yo que
Chineke nna anyị, ndị ji ezi obi na eziokwu efe gị ka ị were ka ndị nke gị, biko nye anyị amara gị ka anyị na-ebi ụdị ndụ ahụ na-amasị gị, ka anyị wee bụrụ ndị kwesịrị ekwesị ịbata n'ebe obibi gị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Onye nwe anyị kwuru sị, abụmọnụ ga-adịrị onye ọbụla tụkwasara obi na mmadụ, onye chekwubere n'ihe nke anụ ahụ, onye nke kpọchiri obi ya n'ebe dị nwe n'ụlọ. Ọ dị ka ahịhịa nọ n'ala kpọrọ nkụ, oge ihe ọma bịara, onwe anyị iji hụ ya. Ọ na-anọ na mbara ịkpa, bụ ala anọ na-enweghị onye bi na ya. Ngọzi dịrị onye tụkwasara dị nwe n'obi, were dị nwe mee nchekwube ya. Ọ dị ka osisi akụrụ n'agụgụ mmiri, nke gbara mgbọrọgwụ ruo n'ime mmiri. Oge okpomọkụ bịara, ọ naghị erute ya, akwụkwọ ya niile na-anọgide ndụ. N'oge ọkọchị bịara, ọ naghị enwe nsogbu ọbụla, abịakwa o nweghị mgbe ọ naghị amịta mkpụrụ. Okwu nke oseburu ụwa, ekele aṅụrị ga-adịrị onye tụkwasara obi na dị nwenụ. Aṅụrị ga-adịrị onye tụkwasara obi na dị nwenụ. N'ezie, aṅụrị bụ nke onye ahụ anaghị eso ndụmọdụ ndị ajọ omume, onye anaghị na-eguzo n'ụzọ ndị mmehie, maọbụ sonye n'otu ndị na-akwa emo. Kama aṅụrị ya bụ n'iwu nke dị nwenụ. Ọ na-atụrụ ya obi ehihie na anyasị. Aṅụrị ga-adịrị onye tụkwasara obi na dị nwenụ. Ọ dị ka osisi akụrụ ebe mmiri si ehudata, nke na-amịta mkpụrụ n'oge ya. Akwụkwọ ya agaghị agbụchasị, agamnihu ga-adị n'ọrụ ya mgbe niile. Aṅụrị ga-adịrị onye tụkwasara obi na dị nwenụ. Ọ dịghị otu a maka ndị ajọ omume. Ikuku ga-ebusasị ha dịka o si ebusa utu ọka. Onye nwe anyị na-echegide ụzọ ndị ezi omume, mana nke ndị ajọ omume ọ na-eduba na ebebe. Aṅụrị ga-adịrị onye tụkwasara obi na dị nwenụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ọ bụrụ na okwu Chukwu anyị na-ekwu bụ na Kristi bilitere n'ọnwụ, gịnị mere ụfọdụ n'ime unu ji ekwu na ndị nwụrụ anwụ anaghị ebilite ọzọ? Ọ
Ọ bụrụ na ndị nwụrụ anwụ anaghị ebilite ọzọ, ọ pụtara na ebiliteghị Kristi. Ọ bụrụ na ebiliteghị Kristi, okwukwe unu lara n'iyi, unu ka nọkwa n'ime njọ unu. Ma nke jọgburu onwe ya na njọ bụ na ndị niile nwụrụ na Kristi nwụgidere ọnwụ nwụọ pee. Ọ bụrụ na nchekwube niile anyị nwere na Kristi gwụsịrị sọ na ndụ ụwa a, ọ pụtara na ụwa ọjọọ anyị kacha njọ karịa nke onye ọbụla ọzọ dị n'elu ụwa. Ma nke bụ eziokwu bụ na ebilitere Kristi n'ọnwụ, ọ bịakwa bụrụ mkpụrụ mbụ nke ndị dara mba n'ụra. Okwu nke ose bụ ụwa. Onyenwe anyị, kwube maka na nwa odibo gị na-ege ntị. Ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Onyenwe anyị nọ n'elu ụdọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. Mgbe Jesu si na ugwu gbadata, ọ kwụsịrị ebe ala dị larịị, ebe ọtụtụ ụmụazụ gbakọrọ. Nnukwu igwe mmadụ so ya nọrọ ebe ahụ, ndị si na Judia niile na Jerusalem, tinyekwara ndị si na mba mmiri nke ọnụmara Taịr na Saịdọn. Jesu wụkwasara ụmụazụ na ọtụtụ ndị otu ya anya wee kwesị, ngọzi dịrị unu bụ ndị ogbenye, alaeze Chineke bụ nke unu. Ngọzi dịrị unu bụ ndị agụụ na-agụ, unu ga-enwe afọ ojuju. Ngọzi dịrị unu bụ ndị na-akwa akwa, eze ga-awa unu ọchị. Ngọzi ga-adịrị unu mgbe ndị mmadụ ga-akpọ unu asị, mapụ unu n'iwu, bịakwa na-akọcha unu, na-ekwutọ aha unu n'ihi nwa nke mmadụ. Ka a ga-asị na unu mere arụ. N'ụbọchị ha mere ihe a, ṅụrịanụ ọṅụ, gụriwenụ, nwee n'ihi na ụgwọ buru ibu na-eche unu n'eluigwe. Otu a ka nna nna ha mere ndị amụma agba ochie. Ma ahụhụ ga-adịrị unu ndị ọgaranya na-amaghị Chineke, n'ihi na unu enwetala ihe ụtọ unu ugbu a. Ahụhụ ga-adịrị unu ndị afọ jurula ugbu a, n'ihi na agụụ ga-agụ unu. Ahụhụ ga-adịrị unu ndị nọ n'ọchị ugbu a, n'ihi na unu ga-eru uju kwakwa akwa. Ahụhụ ga-adịrị unu mgbe ndị mmadụ niile na-ekwu ihe ọma banyere unu, na-ajafu, n'ihi na otu ahụ ka ndị nna nna ha
siri jafue ndị amụma ụgha. Oziọma osebụwa. Otito dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ. Mmiri mara m ebe ndị nsọ Jesu, mmiri mara m nọ mara mma n'owutere m. Ebe na-eso Jesu chere m aghakwana. Mmiri mara m. Anwụchara m ebe na-eso Jesu, anwụchara m ebe na-eso Jesu, anwụchara m n'ọchara m ma n'owuteghị m, anwụchara m n'ọchara m ma n'owuteghị m. Ebe m na-eso Jesu chere m aghakwana m. Isi wara m ebe na-eso Jesu, isi wara m ebe na-eso Jesu, isi wara m n'ọwara m ma n'owuteghị m. Ebe na-eso Jesu chere m aghakwana m. Mmiri malai ebe anyị na-eso Jesu, mmiri mara anyị ebe anyị na-eso Jesu, mmiri mara anyị ma ọ mara anyị ma na o wutere anyị. Ebe anyị na-eso Jesu chere anyị aghakwana anyị. Ebe anyị na-eso Jesu, mara mma n'owutere m. Ebe na-eso Jesu aghakwana. Amen. Amen. Onye jisi ike, onye gbakọta ya alụkwanụ. Na tata amaka, enjuesi na tata amaka n'ọnya ka nje gụọlụ na-egwu n'ụwa, maka na mmiri jụ na ya ama aga. Anyị sị ma mmiri a ma ọ chọrọ ya ma ọ chọrọ ya anyị ga-afụ isie. Anụ na ụka nwanụ dịka ojukwuziri eju ụbọchị mmiri zoro. Efu ka Chukwu si eme ihe. Ma ndị bịala ụka si nso ụbọchị ha bịakwuru tata. Ọ ga-adịcha mma in Jesus name. Izu ụka gara aga, Chineke gosiri anyị etu o si akpọ ndị nke ya. Etu Chineke si kpọọ anyị na o gosila etu o si kpọọ Aịzaya, kpọọ Pita. Ana etu aka Chineke si kpọkwa anyị niile n'ọlụ anyị na-alụrụ ya. Izuụka gara aga akụziri m etu Chineke si kpọọ anyị dịka ndị nne, kpọọ anyị dịka ndị nna, kpọọ anyị dịka ụmụaka. Anaghị ga-azali Chineke oku, maka na onye Chukwu kpọrọ ada agba ọsọ. Ọ bụrụ na omenala Igbo ka ọ dị, nọ na fake dibia si ejugo, maka ndị fake dibia onye ọbụla nọkwuzi n'ọsọ. Maka na ama m mgbe my grandfather, who was a dibia,
ndị ga ndị ji dibịa eli nne mana ha ada abụ ụba maka na ha mụ ihe ha na-eme. A na-echetakwala m akụkọ akọlụ maka perikoma. Mgbe perikoma pụtara n'ọpa iwe ka ndị tax welu si na ọ ga-akwụ tax. Perikoma sa ha hapịa ka a nabakwa arọ ndị izu ọgụ bie ndị tax ya na ọ ga-akwụ tax taa n'ọpa iwe ka. Perikoma nọ na-asị ha na ya nabakwụ ndị tax ebe ke na anyị bụga eje ọfịs ebu nwoke bụ ntị enu ka ejezie ọfịs ngwa bịa ka ejenu onye ga-eji ego egwu asị na perikoma na-eme gịnị na ọ na-anyị ajọ alụ maka ha buru ịgbaga agbada ịgbaga hit mekọtazi onye ọbụla ayọbazia perikoma sị ame gịnị ngwa anyị tụzie na abazia ya kwukwuzi na tax. Ọ bụrụ mgbe dibịa bụ dibịa mana kịta bụ na akpọzie gọọmenti kpọọ dibịa na-asị na ihe ha kwuru ụnyaahụ na ekwu ọzọ tata ịfụ na egwu echenjigo dibịa chekwuzi akwa dibịa na-awụ ọsọ mgbaga na wee ma na-arụ emego na ana Igbo agwụgo. Ọ bụrụ ihe agụụ na-eme ọ bụla ọkpụkpọ maka onye Chineke kpọrọ oku. Ọ bụrụ na ọ kwụba aka ọtọ na-aza Chineke etu o si ekpe ya Chineke a na-edu ya. Abịa tata akụzikwala anyị nkụzi n'ụdị pụrụ iche egosi anyị na onye fụrụ egosi anyị ihe na-abụ na onye Chineke nwere ike ịgọzi agọzi na onye Chineke nwere ike ịbụ ọnụ. Ịma okwu a mgbe m gosiri ọ bụ na ndị gụrụ dị na bikos ofu ihe nchọ dị ka anyị mụta bụ maka ịma na ụnụ ịbịa ụka agụcha ihe anụ Igbo ụfọdụ ada amadị mgbe e bidoro ha ada amakwu mgbe a kwụsị. So njụ ụfọdụ kịta gịnị ka a gụrụ ihe ọgụ nke mbụ ị ga-afụ na ha afọ amadị ihe a gụrụ anọ ọ na-eme na-akọwakwu ọ na-ata m afụfụ ịkọwa maka ịmakwụkwọdụ ihe e kwuru so oke m kwutelu ka ibu wee nara mana ọ ga-adị mma ọ bụ na ọ ga-ekwu omume maka ya ma m na injinia Nweke na-epost ihe a every Saturday. Ọ bụ na o post onye ọ bụ na ị ga-ekwe gụọ ihe ọgụgụ ahụ ọ malụ mmarị nne a na-etu a ka ezi kụziela anyị maka agwa m onye ọbụla anyị ga-abụ ndị Katọlik ịmasị na ya da agụ Baịbụl mana anyị na-agụ Baịbụl kama nọ na ndị mmadụ achọrọ inyere onwe ha aka. Nkụzi akụzila anyị mgbe anyị dị n'ụmụaka bụ na tupu ije ụka ụbọchị ụka na ị ga-agụ ihe ọgụgụ nyaa ya ọkwọ na ya ịgụzie ya iwelu kwado wee jebe ụka so that ịbatazia n'ụlọ ụka a na-akazi ụka na-agụ ihe ọgụgụ by then ịmalụgo ihe agụrụ anọ dịkwazi etu ahụ n'akwụkwọ a na-agụ agụ. Nwatakịrị na-eje akwụkwọ mana omehọ homework ọgụkwụrọ ihe maka ticha ga-enyesị gị na anyị ga-akụzi nke echi gị gụọ ya tata ịma na egochazie ya ịbịazie ticha na-asị gị ABC ọ na-emeki sense mana ọ bụrụ na ị gụrụ ya ịbịa ticha na-akụzi ị na-ene ticha ajụza gị kwestion jụọ ya ọmụ ịma mgbe ọ na-ajụrụ mmadụ kwestion ọ jụọ ọmụ ana ọjụcha ọmụ ahụ n'anya n'azụ ka ọ ma ma onye ọzọ ga ịma na nsogbu adịgo n'ụlọ akwụkwọ mana onye mụ ihe a na-ekwu ticha jụwa even before ticha na-asị owenye aka elu ịma na ọ kwadola akwado na ọmụ ihe a na-eme so na-etu aka ụka chọrọ ka anyị si na-eme so mma jụkwa ya next Sunday maka mmemme ekwugo m okwu ịtọ mmemme enwebere ofu mme a na-ama na m emebere ya. Nke mbụ bụ chaplet ga-adị na moto nke mbụ. Nke abụọ bụ obere ọlta nke a ma bịachakwa bụ n'ofu obere ọlta ga-adị n'ụlọ bụ ụlọ n'ofu so nke ịtọ nkụzi bụ gịnị nke ịtọ a na-etu mmesiwe ma ndị gụrụ ya bụ na mma a na-ajụ ajụjụ n'ụlọ ụka bife ebido so enyekwa m asaịmentị ịtọ ọ maka nna-ekwu na-eche na na-echefu ihe nna-ekwu aka na-ebucha ha niile n'isi kama na mgbe m eji welu ghọcha gbacha gbụrụgbụrụ na be m bifo m gbata ebe a ọ dị leti iri m akwa wee bido ụka mana Chineke ga-eme ebere ofu ụbọchị abịa m 10 minutes before the time eche m ụnụ na parking lot I bido from there so
n'ihe ọgụ agụla anyị ihe ọgụ nke mbụ Jeremaya kwuru, ọ sị na enwere nkụzi etu Chineke si n'anya, na enwe ndị Chineke bụrụ ọnụ, na enwe ndị Chineke gọziri agọzi. Ọ sị kedu ndị Chineke bụrụ ọnụ ahụ? Ọ sị na ndị na-atụkwasị nchekwube ha na mmadụ. Any person who puts his trust in human beings, who prioritize materiality to God. Ọ sị na ndị ahụ bụ ndị gịnị? Chineke bụrụ ọnụ. Ọ sị na ndị Chineke gọziri agọzi bụ onye tụkwasịrị okwukwe niile na nchekwube na ebe na Chineke. Kedu nke bụ? Maka nke ọ bụla iwelu kịta bụ nke ọ bụrụ anọ na mmadụ ka nchekwube gị niile dị. Ọ bụ na ọsọsọ ihe akụ na ihe enwe ị nwere connection with the divine. Ịma na onye ahụ asịgo onwe na-esorogo m na ndị Chineke ma gịnị bụrụ ọnụ. Mana ọ bụ na nchekwube gị niile dị n'ebe Chineke, ana onye fụrụ Chineke n'anya nwere etu o si aghọta ihe. Onye fụrụ Chineke n'anya nwere ike na-agabiga afụfụ, maka na ọ fụrụ Chineke n'anya, ọ na-enye afụfụ ahụ a different interpretation. Mana ife onye aghọtara ihe ha na-ekwu, obere afụfụ bịara ya, sọsọ ihe na-abịa n'isi bụ na Chineke anọrọ. Ịbanye na Old Testament niile, ifu na ihe na-eselu ndị mmadụ na Chineke okwu bụ gịnị? Abụ m nna Chukwu gị, ga-enwe na Chukwu ọzọ mee gịnị? Belụsọ m. It is only me. And so God does not want a divided attention. There is no way you can prioritize God and prioritize materiality. Weluzie material things ọ bụrụ Chineke gị. Enwego onye kwuru, enwego ụbọchị nkwuri ha. Onye si ya yọọ Chineke ego na Chineke enyere ya. Ya yọọ ekwensu ego, ekwensu mee gịnị? Ekwensu nye. Ka ekwensu anyezili ego ahụ gịnị mee? Ọkwa bago n'ime ana. Kedu ebe ego ahụ dị? Filling station onwelu n'Ọnịcha Owerri Road, Ọnịcha Enugu Road. Ndị mmadụ egoro gị. Enwezu ofu ihe a niile ọ yọtara ekwensu. O ji werezie ekwensu melu Chineke. Ha niile emego gịnị? Agago. Na kedu ebe mkpụrụ obi nọ? Anọnya nwere nnukwu nkụzi Solomon kụziri anyị. Mgbe Chineke si Solomon, gwa m ihe ị chọrọ n'ụwa anụnwa ka m melụ gị. Onye nye blank check, Chineke wete blank check kịta nye gị sị gị sign, ọ gịnị ka ya sign? Maka ihe Chineke nye Solomon bụ gịnị? Blank check. Ịmara ihe ahụ bụ mkpa gị, gị mee gịnị? Yọọ m, and I will give it to you. Ọ bụrụ na Chineke sị gị yọọ ihe niile, Chineke ka ihe ị chọrọ ka mmelụ gị, Chineke kwuo kịta gịnị ka ya ya? Ụfọdụ ga-asị Chineke ọkwa ifuru di ma chụfuoro m ya, ọkwa ifuru nwoke a ọ bụ na enwe etu ị ga-esi echufuru nwoke a ka mma m ga-ekute ume n'ụwa. Ụfọdụ ga-asị Chineke ọkwa ifuru nwunye ma ụdị mmadụ gwa m ụbọchị ya sị m, Fada, n'ihe a ka gbagodili ihe a bụ 4 years. Ọ sị m etu a ka ha ga-esi wee jegide ihe a wee nwụọ. Ije a etu a ka ha ga-esi wee jegide ije a. So isi onye ayọ Chineke amara kịta, gịnị ka ọ ya ayọ Chineke? Ya chụfuo orie nwunye ya ka ya ma mụ ya ga-eku ume. Agwakwu m na onye nwa ya zugidere ori, ya zugide ori n'ụwa ya. Emechi ụbọchị nwatakịrị ahụ nwụrụ, a na-enye papa ya bịa n'ihu inye sị ya, nna, ọ bụrụ na a na-abịa ụwa ọzọ, jebe ọlụ. Ma jebe Mbaise, ya abịazi na Nnobi. Onye papa ya gwara ya n'ini si ọ bụrụ na a na-abịa ụwa ọzọ
ga-abịazi na biye ije kwukwuzie ndị ọzọ ka ha so test ya. So ifu etu mmadụ jugidere nwa ya ju ya na ndụ ju ya mana gịnị na ọnwụ. Ọ bụrụ na Chineke sị gị kedu ihe ị chọrọ, gịnị bụ ihe izi ga-abịa gị n'isi? Mana ajụ Solomon nwa eze asị kedu ihe ị chọrọ. The first thing Solomon sị dị Chineke, nye m amamihe. Ịma na ekwu amamihe iche na ọsọsọ echiche. Amamihe abụrụ echiche. Because the Bible said that wisdom is the knowledge of God. Ka malụ Chineke ọfụma, ọ bụrụ sọsọ inwe amamihe 1 + 1 = 2, ọ bụrụ ya. Ya nye amamihe bụ ịma Chineke, mmadụ ihe Chineke chọrọ, sobe Chineke ụtụtụ ehihie n'abalị. Chineke wee sị, because akwụkwọ nsọ sị, the fool has said in his heart that there is no God. O wee gosi gị n'ọsọ onye amaghị ihe si na Chineke adịrọ, mana onye ma ihe bụ onye sịrị na Chineke dị. And that is wisdom. Chineke wee sị Solomon, n'ebe ọ bụ na ị rapụrụ ihe ụwa niile, rapụ ụlọ, rapụ ego, rapụ nwunye, rapụ ụmụ, wee yọọ amamihe na aga m enyezi gị ihe niile, mmaji kwuru mmaji. Etu onyinye Chineke na-adị. Chineke sị gị kedu ihe ị chọrọ, gịnị ka ị ga-ayọ ya. And that's why nji agwa unu iteta ụla n'ụtụtụ, maka ndị be anyị si na ka nsọlụ ya na n'obi. Ndị be anyị si na ịkpọrọ onye maka hapụ esi akọdọrapụ ịmụ amụ, ha si na ịkpọrọ onye ihe na-esiri ike na-eje ihe, ịmasị ihe ọ ga na-akọ ihe ahụ na-esiri ike. ị nwere dị ihe ọzọ ga-anụ ya n'isi, sọsọ ihe ahụ na-esiri ike ka ọ ga na-akọ. Ya bụ etu a ka ọ dị. Chineke sị gị kedu ihe ị chọrọ, gịnị ka ị ga-agwa ya. Ịfụnanya ga na-achọ sọsọ problem. Mana gwa m ụnụ, iteta ụla n'ụtụtụ, let your first port of call bụ thank you God. Push the first praises to God. Kenebia maka ihe ọma ọbụla. Ọsọ abụrụgodị na isi ụwa gị n'ụtụtụ ahụ, sigodi Chineke thank you, rapụ isi ọwa gị ahụ, because ụfọdụ ga-asị Chineke isi awakakwa m n'abalị a, ghọtara m ụdị isi wa m ihe. Rapụ isi gị ahụ, buru ụzọ sị thank you for allowing me to sleep, thank you for your goodness. Mgbe ị ga-ekwuchazi ihe ndị ahụ niile, iwe bịazie give us this day our daily bread. Rapụ godi daily bread gị, give praises to God. All praises ahụ, nye ahụ na otito ahụ ị na-eto Chineke, prioritizes him in your life, and through those praises you attract the power of God. Abịa n'ihe ọgụ nke abụọ, agwa anyị the power of the resurrection. Na ọ bụrụ na dị nwe anyị Jesu Kristi ekunitere n'ọnwụ, okwukwe anyị na n'iyi. Onye nwere okwukwe ọ na-prioritize Chineke? Mba. Ọ bụ na Chineke enyechaghị anyị onyinye niile ọ ga-enye anyị through the resurrection of our Lord Jesus Christ. Abịa n'ozi ọma alụtụla anyị aka na ngọzi dịrị gị mgbe ị na-achọ ọrụ Chineke mgbe niile. Ọ sị mana abụmọnụ dịrị gị mgbe Chineke dị secondary in your life. Kedu onye fụrụ Chineke n'anya? Onye na-akwụba aka ya ọtọ, onye fụrụ mmadụ ibie n'anya, onye nwere anya ukwu, onye nwere obi ọjọọ, onye na-asọpụrụ Chineke, onye na-atụ Chineke egwu. Ekpere anyị bụ n'ụtụtụ n'ehihie n'abalị na anyị ga na-enekwasị anya. He is the beginning, he is the end, he is the alpha, he is the omega. Ana mgbe anyị ga-aghọta efu na anyị na-agba mbọ nke anyị ji bụrụ mmadụ, which is good. Mana mbọ niile ị na-agba n'ụwa should never take the place of God in your life. Maka na ị na-echekwa ihe niile a, efu anyị na-agba nịga gidigidi a, 30s, 40s,
50s and 50s ọ na-agbada, energy a na-agbada, arụ mgbu a na-abịa. 60s gị na ọgwụ emebe maka nke a bụ introduction to medication. Then ịbara 70 inwebe na section na nke a ga na-aṅụ everyday. By 80s ya makwụzide ebe nke ọbụla dị, maka edobe nke ebe ịgbaga esi ka eze ebe idobeli ọ bụ nke idobe n'azụ gị, ya makwụzi ebe ọ dị. Anụ onye maka gidezie 80 ahụ a na-agbakọzi even na onye gbana ya rute 83, 84, 85 ọnwụọ, obodo a na-akụ aka na ọgbanika a na-eli nri n'afa gị. Ka anyị yọọ Chineke amala, let's not prioritize also na akụnụba amaka, mana Chineke kacha ihe niile. God remains priority and prior to everything. Ka anyị na-adị n'ebe ọ nọ mgbe niile, ka anyị na-echekwubie mgbe niile, ka anyị na-etie mgbe niile, ogologo ndụ anyị niile site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. Chukwu onye si na ya nwee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọnwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe ọdụ n'aka nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ewuta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụ, mmadụ ịtọ ga-edu anyị na ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ n'ihi na anyị ma na onye gị na ya nọ n'ihe na-agali ọfụma na ngọzi gị na-erukwasị ya. Ọbịa mere anyị ji abịa ibutere gị ọnọdụ ndụ anyị niile, nwee nchekwube na okwukwe siri ike na ị ga-aza ekpere anyị.
ka unu natazie isi anara nye Chineke ebumnobi ndị ọzọ. O meworo m ya, o meworo m ya, ihe mmadụ apụghị mere m, o mewo, ihe mmadụ apụghị mere m, o mewo. Anyị na-ekelezi Chineke n'ụzọ pụrụ iche maka nwanne anyị nwoke na ụkọchukwu nke Chineke, Fada Jinwike, onye Chineke siri n'ọnụ ọnwụ welu tọrapụ, onye Chineke ji wee gosikwa n'ụzọ pụrụ iche na anya bụ Chineke dị mma. Anyị na-ekenye na o nyelie nnukwu ohere ịzọbata okwu n'obodo nnụnwa mgbe ọ kacha mkpa. Chineke sikwazi n'ọtụtụ ndị mmadụ wee tọpụta ya n'ike nyanya niile na ike ọnwụ nke chere ya n'iru, n'ihi na anyị ma na one with God is majority. Anyị na-asị ka Chineke nara otuto n'isi, na-ayọkwazi Chineke amara mgbe ọ ga-anachi ya dịka ọ na-akwado, ka Chineke kpuchitie, ka Chineke nọnyere ya, ka ya bụ mmụọ nke ya na ọlụ niile nke alụgo na-arụ ya, ka ọlụ ndị ahụ niile mejupụta ma pụta ife, ka o nwekwa n'ike nakwanụ bido lụbakwa ọlụ ahụ Chineke zubelie ka ọ na-alụ ya n'etiti ụmụ ya. A na-ewerekwazi ọtụtụ mkpa anyị ndị ọzọ niile na ebumnobi niile ndị nke anyị gosi Chineke n'ụbọchị tata, wee na-asị ka Chineke nala ebumnobi ndị a niile ma gọzie anyị site na Kristi onye nwe anyị. maramba onyinye ọkanye bunye Chineke kọnara kọgọzi papa.
Chineke maka ihe omelụ ha, na-ayọkwazi maka ebumnobi na ndị ọzọ. Rịọba na ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nọ. Dị nwenụ, anyị na-arịọ ka onyinye anyị na-ehunyere gị wụcha anyị, mekwa ka anyị dị ọhụrụ. Biko mee ka anyị na-eme uche gị rue n'ọnwụ iji wee nweta ụgwọ na Kristi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi ihe nọ. Bụrụkwa ihe ziri ezi na-asọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, jasị na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Sọgidedo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị nsọ erukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ọnwụ niile, nke a bụ arụ m ga ga-eduru nye maka ụwa. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe obibi nke okwukwe anyị na-eme ugbu a.
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi pụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Ozie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na bishọp gị niile. Cheta akwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị otu Kristi na-ekwere gara aga kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngozi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị bụrụ uche gị n'ụwa na-echeta ebe ndụ ebe ka anyị sorokwa ha na-eto gị ebube si na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụtara anyị na-arịọ gị osebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye ụlọ, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo niile n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke osebụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Ị chọrọ udo, ezi udo, udo nye ezi ndụ, wee ka Jizọs bata n'obi gị. Njọ gị ka ọ ga-ebupụ na gara gọrọ gị ehihie, njọ gị ka ọ ga-ebupụ abalị gọrọ gị ehihie, njọ gị ka ọ ga-ebupụ na gara gọrọ gị ehihie, wee ka Jizọs bata n'obi gị. What
ụdị m na Kristi n'elu na nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa anyị niile nwepụrụ isi ọma bụ ndị abụ n'ori nke nwa atụrụ Chineke. Ka ahụ ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebe. I know that my Redeemer liveth. What joy of bliss assurance give. He lives, who once was dead. He is my everlasting aid. He lives to bless me with his love. He lives to plead for me above. He lives my hungry soul to feed. He lives to help in time of need. He lives for glory to his name. He lives my Savior still the same. What joy best more assurance give. I know that my Redeemer lives. With my Savior, never to find me.
anyị ya iyo. Di nwanụ, inyela anyị nri ọma nke n'igwe, biko mee ka anyị na-enwe agụụ oge niile maka achịcha nke a na-enye ezigbo ndụ. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otodri Jesu, second collection. The choir. Come and see what the Lord has done for us. Come and see what the Lord has done for us. Come and see what the Lord has done for us. If it were to be mine, I would really pay. Come and see what the Lord has done for us. Come and see what the Lord has done for me. Oh, come and see what the Lord has done for us. If it were to be mine, I would really pay. If it were to be mine, I would really pay. If it were to be mine, I would really pay. Oh, if it were to be mine, I would really pay. If it were to be mine, I would really pay. Come and see what the Lord has done for us. Come and see what the Lord has done for us. Come and see what the Lord has done for us. If it were to be mine, I would really pay. Otodri Jesu, parish announcements. Next week, the second collection will be to help with the religious education program. We count on your generosity. Thank you. Our Igbo community, in collaboration with other African communities, invite you all to the annual celebration of the flight of the Holy Family into Egypt. Sunday, February 23rd, here at St. Fortunata. Mass starting at 1:30 p.m. The main celebrant will be Most Reverend Octavio Cisnero, Auxiliary Bishop of Brooklyn Diocese. We hope you can join us. Please, please, please remain calm. Remain calm. And we will announce for procession. I have not announced or called anyone to come for procession. Please. We kindly ask all those who use the lift, the elevator, to help us maintain it in good condition, as it has just been repaired once again. Please note that the lift door opens automatically. There is no need to pull it. Thank you for your cooperation in keeping it functioning properly. Please note, confirmation commitment ceremony for level 7 and teens will be on February 23rd at the 9:15 a.m. Mass. Parents and the guardians must be present. The refectory office will be closed on Monday the 17th in commemoration of President's Day. Otodri Jesu, the Konkwo family and their friends were a Thanksgiving, special Thanksgiving offering. Please proceed in the choir.
anyị ga-eji ọṅụ gaa n'iru na kelee ya. Anyị ga-eji ọṅụ bịa n'iru eze tele ya. Were n'ọṅụ bịa n'iru eze tụọrọ ya mama. Nwanne m were n'ọṅụ bịa n'iru eze kelee ya. Were n'ọṅụ bịa n'iru na tụọrọ ya mama. Gaa n'iru na kelee ya. Biko were n'ọṅụ bịa n'iru eze bulie ya elu. Gaa n'iru na kelee ya. Ọ gọziri m agọzi, ọ hụrụ m n'anya. Ọ gọziri gị agọzi n'elu ụwa, ọ hụrụ gị. Chimle, Chimama, ọ Chimle, Chimama, Chimle agọziri m, Chimama ahụrụ m n'anya. Ọ gọziri gị agọzi n'elu ụwa, na ọ hụrụ gị n'anya. Ọ gọziri gị agọzi n'elu ụwa, na ọ hụrụ anyị. Chimle, Chimama, Chimle agọziri m agọzi, ọ hụziri m n'anya. Otodrinu Jesu. Ọkwụnụ mgbe ihe eji enye onyinye a? Okay. Ọ maka ihe ọma Chineke melụ nwanne anyị nwoke. Chineke zọpụtala ya. Ndị be anyị mgbe ụfọdụ na-asị na onye gbara ajọ mmadụ, ịgba ajọ mmadụ rinne, ị na-akwado ịnwụ, asị ka eje kpọrọ gị fada. Ime Chineke ya eme, fada na-emepe ụzọ nwụọ. Mana ebule ezigbo mmadụ, asị ka eje kpọrọ gị fada, ị nọdụ na-eche fada. And fada bịa, o teghị mmanụ. Ị bụrụzi ezigbo mmadụ kacha ezigbo mmadụ, onwe ihe na-achọ ka o tigbuo gị, Chineke aja ekwede ka o mee. Onye mee fada ji nwe ike. Ọkwụnụ ghọta 3-4. So maka onye ọnụ fụlụ ndị ụkọchukwu ọzụlụ azụ erika. Coincidentally, mgbe m nwa na-abata senior seminary, ka anya nwa na-ejebe obodo oyibo from senior seminary ọ na-akụzi. Ya bụ ndị anyị na ịma na ọ bụ na ime ngalari nne ịbata sị gị ha ọ bụrụ mgbe fada Chinwuke na ya. So the name followed, even though I never met him, but the name followed him by the time I went to Abata. And so the name was resounding. You know, and one of the things we got, because Leonard Mozie, thank you, had a boy. Because Father Jim, we can assume was actually demonstrating Kiaso anymore. Then actually demonstrating Kemosia, so I know nature. You know, Mana Jim, we can wait to about Eyobiko or Metuluga Bele. Mana Mozie, Yobiko or Kanjo. So Kemosia, Yobiko. In fact, they choose of the way Punabiko, Magiku become multiply. Imagine we can wait to about Yotubiko or Metulugo Bele. And never like a Chineke megene melia. Na by nekene Chineke ni signals no God lege my in Jesus' name. Enyema kai de na fadin weno. O sebru wanola yani. O sebru wanonyelo no. Chineke na jebele dif na anya ekene gogi anya mekene kata gi kwụsị maka ngozi gị maka ihe ọma gị
maka mbunye elu ị na-ebunye anyị, maka nzọpụta ị na-azọpụta anyị, ọkacha mgbe anyị zọchagoro ụkwụ n'olu nke ọnwụ, ị na-esikwa n'ọnwụ tụbata anyị naanị ndị dị ndụ. Anyị na-ekene gị, na-ekenekwazi gị n'isi nwa odibo gị, onye na-agbalụ gị ụkọ, onye na-anọ n'etiti gị na ndị mmadụ, onye na-ebulu njọ ndị mmadụ gosipụta gị. Chineke si n'eluigwe ebe ị nọ were ebele gị wee chọọ ha mma. Anyị na-ayọ gị ka ị nọnyelie mgbe ọ na-akwadokwa n'ịna ka ọ na n'udo, ka ụgbọelu rubelie isi, ka ụgbọala erubelie isi, ka ọgwụ niile nke a ga-enye ọ ga-eji wee na, ka ọgwụ ndị ahụ weluzie ọgwụgwọ nsọ wee chọọ ya mma. Anyị na-ayọ na mgbe ọ ga-anachiata ebe n'ụwa ọzọ, na anyị ga-afụ nwoke gbasiri ike, na anyị ga-afụ nwoke ọchị dị n'iru, na anyị ga-afụ nwoke ga-asị n'ezie na Chineke gị dị ya mma. Anyị na-asị ka Chineke nala otuto, ka Chineke gọzikwazi gị n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. nyere ya o ji ekele ya ịmarị ya o mere o jikwa aja gị mma nwanne m soro kelee ya ịmarị ya o mere ya ka o ji na-aja gị mma ịmarụ ndị ahụ o nyere ya o ji ekele gị ịmarị ya o mere ya ka o ji na-aja ya mma elu ụwa ịma mma janja ekwerewo maga ma gbaba n'ime Chineke Otodri Jesu, biko agbasa mass anyị ga-aga na basement for a short while, short rehearsals, and after that anyị ga-agawa ebe Konkwo family ebe anyị ga-anọ send off Father Juwike. The address of the place nọ na anyị nwee ike postkwa ya again. So biko anyị na-arịọ ndị ụka anyị niile ka anyị na Father Juwike nọ na for quite some time now, and ọ ga-ala this week anyị na-abanye this weekend. So anyị ga-agaga je nọnyere ha were send the father off. Biko ọ na ị gaghị agafuli, please unu ma that individually ma ị gaghị agafuli ebe ha agbasa gị gaje hụ ya n'akụkụ, chọrọ ya ego bread and stuff like that. Biko ndị ga-agakwanụnụ anyị bịa all send off ka anyị ji mere ya. So and ọ na-alakwu ndị parish here and stuff. So Otodri Jesu, so dịka m kwuru, dịka e mere announce na parish announcement, next Sunday the flight of the Holy Family into Egypt anyị nọ na-akwado for a while. So anyị ga-enwekwe rehearsals, especially the choir and our kids, to teach them. Ndị nne na ndị nna anaghị na-eme practice for their own dance. So ọkwa ga-enwekwa ike with time ha enwe obere practice, but anyị agaghị waste time. Ihe niile anyị ga-anọ dị agaghị agafe 1 hour, please. So once agbasara anyị agbada ka anyị nwee ike jee nọnyere Father Juwike na Elmont ebe anyị ga-aga. Otodri Jesu, biko regarding the flight, enwere ndị ya menwe onye na-adonetibe ego otu anyị si eme ya, please make sure you na imere ya today. Onye pledgiri na-redeem ya, please make sure you redeem it today, because we need the money tomorrow, in fact from this evening. So because we have just 1 more week for the event. So please make your pledges, redeem them today. Any birthdays? Yes. I know. Ezi Lord dear, Lord Ezi Lord dear. You have a birthday. May the blessings of the Lord be upon you.
bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Enyemaka dị n'afọ dị nwenụ osebru anụla anyị Chineke nna dị ebere dị ịfụnanya anyị na-ekele gị n'isi ụmụodibo gị ndị nụnwa na-ebuli afa gị enu maka ndụ nke inyelụ ha, maka ngọzi nke iji chọọ ha mma, maka ezinụlọ nke iji chọọ ha mma, maka ihe ọma ndị ọzọ niile nke iji gba ha okirikiri. Ebe ha na-ekele gị n'ụbọchị tata, ha na-ewelukwazi onwe ha na-enyechi ya gị n'aka n'ihi na ha ma na sọọsọ otu ụbọchị na be gị karịrị nnukwuru nnu ụbọchị ndị ọzọ n'ebe ọzọ. Ha wee na-asị ka gị bụ Chineke jigidesie ha niile ike n'ofu n'ofu, ka ị na-edu ha ọpụ ha niile na mbata ha niile, ka ndụ nke ha bigoro ebi bụrụ obele na ngọzi nke kachelụ ha n'iru, ka ha zụọ ụmụ ha niile ọfụma, ka ụmụ ha nwekwa n'ike zụọ ha etu o kwesịrị ekwesị. Anyị yọrọ ma kwe na ị ga-emere anyị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Ka Chukwu jikere na-gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Onwe anniversaries. Chief ịnọsị na basement na a ga-enwe ihe a ga-eji megharịa ihe a ọnụ ma abanye. Ndewonu. So ọ ga-ahụ na basement ma anyị na-eme practice. Biko ma akwanụ nara basement, we don't have any seats. No sitting down. So ihe anyị ga-ahụ rehearsals anyị ga-apụ ọsịsọ. And then when anything ịbịa there was in form of snack, please don't drop anything down, because when I go at the church now, we are going to drink or eat there. So when anything please handle it very carefully. Each of you drop something, put it in a trash bag. I can provide the trash bag. Please don't drop anything, hoping that somebody will come and clean after you. So, any anniversaries? Any anniversaries? No. Because animal home